Chineke nọ nyere anyị aka ịza oku nzọpụta nke ọ na-akpọ anyị n'oge niile. Anyị arịọ gị inwenụ. Maka obodo anyị bụ Naịjirịa nke nọ na nnukwu nsogbu na ọgbaghara ugbu a, ka Kristi onye naanị ya na-enye ezi udo na ndụ bịa zọpụta anyị n'aka ndị ogbu ara ọbara na ndị obi ọjọọ. Anyị arịọ gị inwenụ. Maka ndị nne niile nke ndị nke ọgbakọ anyị, ka anyị na-asọpụrụ ma na-akwanyere ha ugwu ruru ha n'oge niile, yana ka Chukwu onye nke kpọrọ ha oku ịbụ nne gọzie ma nọnyere ha oge niile. Anyị arịọ gị maka onwe anyị, ezinụlọ anyị na ikwu na ibe anyị, ka ozi ọma nke anyị nụrụ taa nyere anyị aka ịkwadosi ike n'okwukwe anyị ma bịa hụ mmadụ ibe anyị niile n'anya otu Kristi siri hụ anyị n'anya. Anyị arịọ gị inwenụ. Maka ndị niile yọrọ aja Maasị nke taa, ezinụlọ Ụzọagba, ezinụlọ Ibeeto, ezinụlọ Nnebe, ezinụlọ Chimezie Ogbu, ezinụlọ Andrew Ofli, ka Chukwu onye mazuru ebumnuche onye ọbụla mezuoro ha ihe niile ha na-ayọ n'ụbọchị taa. Anyị arịọ gị inwenụ. Maka ụmụnne anyị, ndị enyi anyị na ikwu na ibe anyị, ndị nke hapụgoro ụwa nke a, ka ha keta oke n'ihe na mbilite n'ọnwụ Kristi. Anyị arịọ gị inwenụ. Ugbu a onye ọbụla